E mere mmemme a na mkpụrụ ụbọchị 13 ọnwa nke isii afọ 2021 a. Alụgosi afọ m bụ Chukwuma Nwosu. Ịbịa n'izizi omenala dị na be nna m. Papa m na-eme. Papa m na-agbacha m aka na-eme communities ya onye ọkwọ egbaji. So mana nna m ochie gwara ihe na-awụchikwu nke n'ọha n'ụgbafukwere pụtara. Then the thing mo come from two sides. The more okay mo being what is your name? Come on name. On that job I put you in Javono. Instead of Gavono. Look what on a particular guy. Fast as him could see. So I'm not sure land. And it's come many things. Madame came to be here. Hey, you won't go on and what I say in the good game. Ọchịmụ na-agbọrọ ọgwụ m ji ebe ahụ ma agbacha egezi gabalụ enwegoro onye na-ewu ezigbo enyi m nwoke ebighị m n'ụtụtụ kpọọ ya azamugwu a ịpụkwa na abụ from 6 nke ụtụtụ gị hapụ na kwuo ebe 7-8 na gero dị m njize na-esi m gwọrọ ọgwụ m na-ewu ebe a ya nọrọ na nke ọgwụ 2 days nọ na mpụtaba n'ụzọ obodo amaka ọ bụrụ ebe ndị olu sikere mmadụ ọzọ ọfụma Alakija ebe ndị olu amụrụba asịrị ọbụja ya nwere apụta ozugbo ndị polisi ahapụrụ amụrụba bụrụ ya nwere agbanyere egbe n'ọgwụ ya ewe ya wee ya gbaa ya bụrụ the guy from there ọ nakwa so mgbe o ji jecha ebe anwụ ọ lachara sisi ya ezu amesiri ihe release ya pụta so ya nwabatazie fụ m ozugbo si m na okwu m nwa bụkwara eziokwu m si ya mba na okwu m ego ọ bụ na ọgwụ na ọkụgba na ọgwụ ya ejọba m si ya mba ekene Chukwu n'ebe ọ bụla ịpụtara na ndụ because I got another end myself. Then no jikwere there maybe not as you know. Mungala ni hu mena na putona adrum nam. Then move kwe mbata ji no bazie no wan. Ncha wan gbago ya nwa kpojeru mbazie na church nke. Nikete je puta je ndi ebu amuma. E no kata odagali mu ha na ekiri. Mo nwa sim na ihe a. Enwere ihe ndị a na-eme ebe not story ga na-eme so nọkọtazie mkpụ ebe m wochie ọkwa efu mmadụ ịbụ na-esi ndị na ndị abụ ndị a na-ezi oji ma ndị nke a na-efu bụ fake na-enwere ihe pasta ezike eme ozi adịghị mmedi ihe gwa mmechikwere m ejebere onwe m n'ebe omenala ga-eme ihe m chọrọ m gabara onwe m so nwunye m fụchie gị ihe na-aga ya na onwe na-ata nkụkwa n'ọnụ ụka ha ga mechi ebute ike maka enwekwa mmadụ ekwe ga-ahụso ebe ahụ so mgbe nọkọtachara Lagos ihe dịkwa otu ochiwo dị be nsochiri ha na-agbaji ahịa ọgwụ so bịazie problem mba nwezi igbo onye m na-esokwa aga ahịa bụ ihe seti mpọp anyị bụ ahịa chifọm koto na-abataji Ọnịcha ma erutego m Ọnịcha dị chaji ụmụaka igbo anyị na-adụ fast ụdị ha adị chaji go mevrite ya na onwe esuchie m imi agwọ ndị SARS bụ ebe a bụrụ nọchiri eburu m ozugbo gaba station from there ihe niile emeghe kwamkwam ga head shore ma abatara a shift on inside mgba SARS nọchiri na SARS ndị SARS na onwe ha na the people emego meeting ga shore ga m ya lụrụ mpụta akpọpụtago m 3 times ga-agbagbuo m the day help of them had confused. Jesus basis in so my happen you look back just more again na gate work see me parent say me pay say my bank maka enwe nke na anọ na lota agbapụta na achụ m ọsọ ma na agba ọsọ ọ bụrụ one man na alugbo m ọrụ omena na ọngụ onye obusi gị ọdụ 98 years ọ bụ dị ma akpụrụ m n'aka ozugbo I gbafere ndị ahụ so ọga m kwa again na-akpọju data ọchị mma na kwụchiri ụdị ha nwa na ya na osime ya dị n'egwu akpọpụtakwa m dọrọ gwa 2 o'clock in the midnight ife ọm na-apụta ọ bụrụ na onye isi ndị SARS akpọchịchịka ebe kpochie ebe ọbụla ka a na-ahapụzie na na-egbu m na-egburu m nye m bọket ndị si na anapụba ege na-agbagote mmiri nwere bọket egbe ege kpobe egbote ha nwa kpụkwara m kpọchi azụ na sel ụzụ kwuo ebe a maka ha echedata isi nke ahụ aga
Today, I got pushing the court or buy a lot of megide ụfọdụ enye magistrate akwụkwọ magistrate kwụrụ achị onye akọmide ese go report show na wole wala ntụtụ si emeko na go look for papa say ha kpọrọ m na chibazu ga na anachi azụ ha na-ebule m zi onwe onye ka na-akpara onye mbụ onye ka na-akpa na-asị na ọgụ maka ọsọ n'ọkatazie mgbe ha mechiri final meeting ofu onye sas kpache fọm si m ka udu ọgwụ m gwọrọ ọ ga-abụ ekwadote mmemme ihe na-emechikwa sacrifice n'isi na ọgwụ ọgwụ mụ si enwe ọgwụ ifo ebe a kwesị achịcha ma ekwe everything enwe ọgwụ ifo mbụ ya si na papa m gana m na papa m ahụ ọsị nweta ọmụmụ m nsị ya mba enwezi edu ndụ sef ọsọ m si m juzie m ka echukwu m na-efe m sị na chukwu nke nna anyị ochie ha na-efe bụ ya efefe isi si mba well na ọ bụkwa chukwu nke nna anyị ochie m jisikwu ya ike na chukwu nke anyị karịkwa amadị na ihe niile ha na-eme egbuo mmadụ na bifo egbuo mmadụ ha na-eme sacrifice n'iche ha emego na nke many times it doesn't work bifo egbuo mmadụ ị ga-eme sacrifice mmele na you can't kill the person ọ bụla ọkụkọ na so ya nwasị m jichikwa echukwu ahụ ike tie akara ya gbagbo ofute 1000 nye m si were na-egotekwa ihe na-eri ike gụkwa ndị ọzọ ha ahụ na aka ya dịrị ọkụ the men no see sas instead bache kpọọ m na sale gbogo men juba ma ajụ m sacha ya nchi m oke na ihe mere bụ tinye aka na draw table hold ego 100 naira go into 20 ole nye m chimole na-egote ihe that my hand no dey for your head and I no go sign. These Benin people na them dey cause am. You don't say nothing I do. He say you don't go check me for far place. The people say make hair no come out from my body. Man, kuche. Sim na chaz. No na chaz. So more budget free. And now I bought tajim. From there, from court, what you say the jet to come. Saya actually do that. And we remember. Hey, my girls, yeah, Monsieur. Hey, put your mask 2 days. Help with the commands. With the quite warrant. Another warrant. Hey, change again. Benedict in her there. Much is a butcher. I see this man. I say no. This man no commit anything. I just they implicate him for nothing. 2 very warrant. The third one they have for you. I get you. Hey, make it. The woman will name me any rose. They be here to she put on 5 days. She put your mask. Put on 5 days. I have for my bills by the church in Akutet. How I push that in the quick game. I can see me bribe. Boromo Gaba prison yard. Eba sika papa mo mejira apia. Wo gwase mku da. Munke him na emeba. Mo se papa na gwa bu mo abu man. Na ogwa ka aka mara ihe mmel. Papa mo na cha sim na ya na abia. Se move. Ozugbo move. Ya do. Time an lose ya na chitaz. Papa America mza yesim. Njere te be na be na eruzi afia m gaba amadum no na no self mbinye ozugbo opun ime prison ya prison ya de gam no so ihe o meji bu o me ha ya na me 1 day 2 days 3 days akpom na court high court ozugbo akpom ya na afiji buga the first warrant the woman go Chief Justice Ajose got 35 Ikeja. Yawa bunye the warrant go. See that this man started from the police station. The statement is 1. He doesn't add. He never reduce. That is I discharge him in Akutet. Hello,